Ndewonu na mgbe abalị a abịakwala m ọzọ. Abụ m Nwaada ka a na-akpọkwa Ada Nganga nke izizi. Ke mere n'ụbọchị taa ana m anabata unu n'ọnwa ọhụrụ, nwa nke itoolu n'afọ 2024. Kedu ka unu si eme? Kedu ka unu si akwado maka mmepe akwụkwọ nke 2024 and 2025? Kedu ka unu si akwado? Kedu ka gị na ụmụaka gị si gaa na kemgbe emechiri ụlọ akwụkwọ? Kedu ka unu si gaa? Gị na ha nọkọtakwara ọnụ? O nwekwara ihe ị kụziri ha? Imekwara ka ha mara na klaasị nke ha na-aba ga-adị iche? Imekwara ka ha mara na ọ ga-adị mma ime ihe gbasara ha? Imekwara ka ha mara na ọ dịghị mma ị na-elenye anya na ihe na-agbasa ha? Imekwara ka ha mara na ọ dịghị mma ị na-ekwu ndị enyi ha ikwu, ọ bụkwa na ị na-ele anya n'ebe ha na-ekwesịghị anya? Imekwara ka ha mara na ihe ọbụla ha nwere kwesịrị iju ha afọ? Asị m ka m jụọ ajụjụ a ma mekwa ka unu mara na mụ na unu ka nọkwa n'ibe a, si ka unu biko tinyekwara m aka n'ibe a, maka na ọ bụ ebe m ga na-akụziri ụmụaka ihe dịgasị aṅaa ha kwesịrị ịmụta n'asụsụ Igbo. Ndewonu, mara ahụkwanụ nke ọma, ọ ga-adị ma emechaa.